na-atụ n'ilu si na ọ naghị adị mma ikwe buru nliri ka ọ gbakọta ala azụ. A na-ekwukwazị onye mara asụ ya sụọ n'ikwe, ma onye na-amaghị asụ ya sụọ n'ala. Amaara m na ị ga na-ajụ onye a na-apịchasị ihe a ọ na-akwado ọgụ? Ọ bụ ngwa ọgụ ka ọ na-akwazi ihe a, ka ọ chọrọ ịga gbuo ji ka ọ bụ igbu ọnụ? Enweghị nke ọ na-eme n'ihe ndị a niile, kama na ọ na-akwado ọgụ ịtụ ikwe. Ikwe bụ otu akọrọngwa dị mkpa n'ezinụlọ ọbụla, mere na ma mgbe gboo ma rukwa ugbu a ezinụlọ ọbụla na-enwe ikwe. Ị nwere ikwe agba ọhụụ ma ọ bụ nke agba ochie, ha niile dị mkpa, mere na ndị teknụzụ ndị ọkammụta wepụtara ụzọ eji eme ya n'ụzọ oyibo iji nye aka ka ọ na-aga ngwa. N'agbanyeghị na enwela ma blender ma pounder, mana ikwe ka dị mkpa n'ezinụlọ ọbụla, ọ kachasị n'ala Igbo. Tata anyị ga-ewetara unu etu esi atụ ikwe nke agba ochie, bụ nke eji aka atụ nakwa nke eji injin atụ.
I found a vital second from Imo State. I just row here. I bubble. I just my state. I blatter bar. I return a bupe court or no shan. Let's see and the mother. You not give buses. What's this? The mother could not know to go on a baron. I know not. I let go as a jago, a dredge, and I run job. I like where you go. It's also you got on government. I am a guy, Shoroka, like a government. I am Jenny brother. I am Jenny brother. I am my agent. I'm not a trade here. I am here. I just stayed. Government in Ayaka, upgrading engineer and run. Habiam, I have twine loan. I have read last to a have read on Tato in his room, the mother. Yes. My only cure, Choy, Ikwe, Mayaro. Only come with the kick with an over. Only corner. I go at 10. 10 no boss job or electric is here. Oh, going to go on. We can be a more and take it. I want to go to come and give it. I go for 500 naira. You go equal Ghana, you're going to come and give it. All side by size, I'm going to equal 4,000 or 5,000 or 6,000 or 3,000. No size. I am sure. 2005. Well, all I want to go. Business on a mobile, all I go happier. Show business or the all I want to go. But I think for them, actually, I think I got an about well, actually, Hillary who no natural in Hillary boy and one equal. I don't need engine for Ikwe. Otu ihe dịkasị mkpa ị ga-eme bụ iburu osisi ahụ eji na anyụike wee tụcha tinyere injin ka ọ na-efegharịrị ya ebe ị ga-eji ya bụ igwe apịchara apịcha wee na-enye ya akara n'ụdị isi chọọ ka ya bụ ikwe dị. Rukwa ugbu a dịka m amabeghị ebe asụrasụ dewere ọdụ na-abụghị nọ wee ghọọ a na-ele ka anyị mara ebe ajị dị n'imi to naga. Ikekwe uche gị abụrụ na ọ dị mfe mana ị mara na Igbo kwuru okwu si na ọ na-abụ ọnụ ọnwa na-atọ ọkwụrụkwụ ọ dịka ọ bụ ọsụkwụ ka anyị na-agakwa.
Afam bụ Jonathan Okechukwu. Onye ebe? Abụ m onye Nkwụbọ n'Ụba, Nkanu East, Enugu State. Kọwara anyị etu esi unu si ahazi ya bụ ihe a na-esi eme katọghọrọ ngịga. Ịma na nke a bụ osisi ụgba. Ụgba. Ọ bụ na anyị je gbuo ya n'ime ọhịa, anyị ebupụta ya na ọfịs anyị ebe a. Ya bụ site. Mgbe ahụ a ga-abịa gbuchie azụ ya dịka nke a egbuchere taa. Were axe gbuchesie azụ ya. Egbuchesie ya, mgbe ahụ onwe ike ịba na njin ebe a. Ọ bazie na njin amalitezi ọrụ. Wee mezie ya wee dozie n'ọnọdụ a. Ole ka ị nwere ike ịrụta n'ụbọchị? Ọ bụ na anyị malite ọrụ, anyị nwere ike ịrụta ihe dịka ebe 70, ebe 70 n'ụbọchị. Ma ọ bụ na ihe niile adịgo redi. Njin anyị na-enweghị nsogbu, anyị ga-arụtanwu 70 a day. Ọ bụ ihe akwụkwọ obere ihe. Ọ bụ na a na-achọta ihe eji arachapịa m n'ime. Mana ọrụ dịkwa ya. Ọ dị mma, nke obere etu ihe dịka ego. Anyị nwere ike ire nwe nke ebe 1,500, 2,000. Ọ dị mma, ka ị maka odo ya na-eso. Odo ya bụ 500, kama na anyị enwetabeghị m ego igote njin aja atọ odo ya. Dị aza aka ya. Ọ dị mma, ka ebe isi mụọ ya bụ atọ? Ọ bụ na Benue State. Mụchazie wee bịazie n'Enugu State. Yes. Kemgbe i bidoro ya? Ọ bụ orugo ebe 2 or 3 years now.
Ikwe. So ihe a bụ unyi. Na ịkọtụ nka. Ngwa nke etu esi akọtụ. With axe. A ga-eme ugwe kịta. Mba n'ọlụ. Mana ọ bụghị ikwe o. Ọ na-atọ ụmụ ihe arụsị. Ọkwa ose. Ihu mmanwụ na ụmụ ha. Ebe a anyị ga-eketa njikwa disi injin eme.